Ndị be anyị biko anyị ga-aga ọjị. Anyị ga-eme emume ọjị na biko ga-eme ekpere ọjị. Na-etupu oge nze ọ ga-amasị m ka ndị fe n'ugo igwe eji ekwu okwu ka anyị mere anyị dị n'ọjị. Afụ nze ji okwu. Ịmana ka o si abụ. Afụkwara dike n'ike eziokwu n'ike. N'ihu na mmasị adị n'obi. Oje eze dezara aka. Hey. Hey. Ọjị m ji n'aka ọ gbara ship gba plen gba red na onye okiri ụgabụ ihe ọ na-agba anọ ịwa ya anọ ka ọ na-adị nke ewesa abụọ pọta anyị were na ya ọ bụ amụ onye isi ala Anyị ghọtara. pọta anyị na-eme ka ọ bụ omee otu a ekele m Chineke ekele dịrị ndị isi ala ọsi okwu ụmụisi na ndị Naịjirịa niile ọ kara akara ndị Igbo maka ihe ndị Igbo na-enwe ka ọ na-adị ọ na-apụ iche ọ nwere onye asọmpi mgbe ọ bụ I govern before others onye ọzọ expect Igbo onye ọ ga-abụ I govern before others so Chineke anyị na-ayọ na-ekele na-asọpụrụ biko omume anyị ahụ anyị na-eme n'ala Igbo ebe ọbụla anyị nọ anyị na-eti ibe anyị tiile ụfọdụ otu ọ ga-agụ anyị ga-eme so Chineke nna Chineke nwa Chineke mmụọ ngọzi Chineke gọziere anyị ọjị anyị taa ka ọ dị anyị onye anyị ahụike nye anyị ịhụnanya nye anyị ịkpata ihe na-emepe nka ala anyị nọ ahụ ala be anyị ihe ọma ga-eru anyị aka ruo ụmụ anyị ruo ụmụ anyị Chineke biko anyị bụ ndị omenala jiri ike so nye anyị ike ka anyị were na-eme ihe anyị na-emekwa anyị mee anyị pasị wata ụmụ anyị ha na-aga n'ihu so anyị nọkwana anyị ga-aga n'ụlọ ga-achọdere ha ụlọ ịghọtara ihe m kwuru nga Anyị ghọtara. anyị ghọtara n'ụlọ so ha na-aga on so Chineke anyị na-ayọ biko gọziere anyị ọja ka anyị taa ka anyị nweta ogologo ndụ na ahụ isi ike ọganihu udo ịhụnanya amamihe so ihe niile nke anyị na-ayọ Chineke mezuoro anyị ya anyị bịara abịa ma nke ahụ anyị bịara abịa anyị nwee extra plan so ka Chineke gọzie mkpụrụ ochi nke anyị taa ọzọ ọnụ ọzọ mkpụrụ ihe niile ndị anyị kwere na ọ ga-emezuru anyị site na Jizọs Kraịst amen Afọ sọrọ ibi ya nze ọ ga-adịrị gị na mma.